Kana Amambra State bụ ọka mmụta Chukwuma Soludo akọwago ya bụ ebe a na-emepụta igwe bụ Miton Steel Company bụ nke gburu nde kwuru nde naira arụ n'ọkụzọ dịka imerube mmepụta ngwaahịa iji ego achụ ego njikọ aka nakwa ibunatara ihe n'ụlọ ma bụrụ nke bụ ụdị nke mbụ na mbụ ya na mpaghara South East Region niile. O mere ka mata nke a n'oge ọ na-agbape ya bụ ọlụ gburu nde kwuru nde naira ma bụrụ nke ga-amalite mgbe na-aga ete aka malite imepụta steel rod na ụdị dịgasị iche iche mee ka amata na ihe na-eme n'ọkụzọ. Damian Egwuọnwụ ji akụkọ abịa n'uju. Soludo bụ gọvanọ Anambra State kenere onye ga-anọchite anya ndị oyi na ụlọ omebe iwu n'Awka bụ Honorable Innocent Ojike ka o si wee welu ndị mmadụ n'ọlụ na Miton Steel Company. Ọ sịkwa na steel dị mkpa na mbọ gọọmenti na-agba. Ọ sịkwa na ya ga-enye aka hụ na ọkụ eletrik dịkwa na Miton Steel Company. Na ya na EEDC nọ n'elu ka afụ na na-enwe ọkụ na Anambra State oge ọbụla. N'okwu nke ya, onye bụ Managing Director of Miton Steel Company bụ Honorable Innocent Ojike nke eji Ojikan wee malụ sịkwa na ife o ji wee guzobe Miton Steel Company bụ maka okwu gọvanọ Anambra kpọrọ ndị Anambra ka afụ na akụ onye ọbụla lụrụ ụlọ. Ọ sịkwa na ya ga-efekwa na ọtụtụ mmadụ na-ewelefa n'ọlụ na Miton Steel Company. Ojike kenele ọkammụta Soludo o si wee bịa wee gbapee nya bụ ụlọ steel. Ofu onye so wee wel Miton Steel Company a na-akpọ Mr. Wanga bụ onye ọcha kpọkuruziri gọvanọ Anambra Steeti ka ọ fụ na o nyere aka ka afụ na ọkụ na-adị gbanyụ na ebe a na-emebu nya bụ steel. N'okwu nke ya, ofu onye welu ebe a na-emepụta akụrụngwa na Anambra State bụ Dr. Chike Obidigbo sị na Miton Steel Company bụ ezigbo ife dị mkpa. Ọ ga-enyekwa aka afụ na-ewelu ụmụaka anyị n'ọlụ sikwa ka ya gọọmenti nye aka ka afụ na ndị na-enye ndị na-guzobe ebe fa na-emepụta ife na Anambra State na-ada enyezeba nsogbu oge ọbụla. Onye na-achị ndị oyi bụ Honorable Nweke Transition Committee Chairman of Oyi Council Area kenelu gọvanọ Soludo maka ije ọ bịara n'Oyi Local Government Area.